Ndị onyokomite anyị mere ka anyị mata na Tinubu na-akwado ịga njem na mba Amerịka n'ọnwa Septemba anyị nọ n'ime ya gbaa mkpụrụ ụbọchị 20. N'ebe ahụ ka ọ ga-anọchite ala Nigeria maka ọgbakọ nke ndị United Nations General Assembly a ga-ehube na New York. Dị ka ọ na-akwadobe ya bụ njem, ndị ụmụ Naịjirịa bi na mba ofesi Amerịka na-akwadokwu nke fa etu ha ga-esi wee pụta n'igwe ma mee mkpagharị iwe were mebọ Tinubu n'ihu ya ma kparịa ya n'ihu igwe ndị mmadụ nakwa ndị ọchịchị obodo dị iche iche nke ga-abịa ebe ahụ. Ndị onyokomite anyị mere ka anyị mata na ihe kpatara ndị nke bi na mba Amerịka ji akwado maka mkpagharị iwe a bụ na Tinubu riri ji mmụọ ma rikwasa ede mmụọ n'ụzọ o siri wee magoro n'oche ọchịchị nke ọ nọ n'elu ya. N'otu aka ahụ, ndị otu APC bụ ndị nke bi na mba Amerịka nke onye isi ha bụ onye ọkammụta Tai Balofin ekwupụtara n'ụbọchị Tuzdee 12 nke ọnwa Septemba na ha ezigagori ozi n'aka ndị iwu Amerịka ka ha gbaa mbọ gbatara Tinubu ọsọ enyemaka ịhụ na ọ bịara n'ala Amerịka n'udo ma nakwa n'udo. Tai jikwazi ohere ahụ were na-ada aka na ntị gbasara ndị nke chọrọ ịga mkpagharị iwe ụbọchị Tinubu ga-abịa ka ha dụọ onwe ha ọdụ ma hapụ ime ihe nke ha chọrọ ime. Ogbu onye akpa ntị wee na-ekwusi na ọ bụrụgodu na ihe niile nacha na ka ọ sọrọ onye agaghị ana. Ọ bụ ya ka m ji wee na-echetara ndị APC nke Tai bụ onye isi ha na mba Amerịka ka ha marakwa na Amerịka abụghị Naịjirịa ebe ndị ọchịchị na-eduje ndị amị ka egbuo ma kụtọọ ndị nke pụtara ime ngagharị iwe n'obi adịghị mma ha. Mba Amerịka bụ ebe ọchịchị onye kwuo uche ya na-arụ ọrụ n'uju ya. O nweghị ihe a pụrụ ime onye ọbụla pụtara ịga ngagharị iwe dịka iwu siri chọọ na-emebighị ihe ọbụla. Ndị a na-akpọ United Nations International Children's Emergency Fund UNICEF n'aha ịchafụ ekwuola na ihe karịrị nde mmadụ 25 abụrụgo ndị agụụ na-amịkpọ ike n'ala Naịjirịa gbara gburugburu. Ha kwuru sị na ya nwewa agụụ karịrị na mpaghara ugwu Hausa ebe agụụ ji ute were fibe isi. Onye ojeozi nke ndị United Nations Nutrition nke Naịjirịa a na-akpọ Nkiruka Enwelem kwupụtara nke a na Abuja oge ha mere nkụzi ihe gbasara ahụike. O kwuru sị na ebe agụụ nke na-enweghị nwanne karịrị bụ n'ala Borno steeti, Katsina, Jigawa nakwa Kano steeti. Enwelem kwuru sị na ụmụaka nke Naịjirịa lụrụ nde 35 anaghị eri ezigbo nri nke na-edozi ahụ ọfụma. Ha kwukwa sị na agbakajego ma tụlee o wee bụrụ na ọ bụ ndị nke Naịjirịa bụ ndị mbụ na-agabiga ihe dị otu a na mba Afrịka gbaa gburugburu ma bụrụkwa ndị nke abụọ na mba ụwa niile. Ọ bụ ihe jọgburu onwe ya ma sikarịa nkakwu n'isi. Ogbu onye akpa ntị werezi ohere a were na-arịọ ndị nne na nna ka ha gbaa mbọ ọfụma ịhụ na a na-enye ụmụ ha nri nke na-edozi ahụ maka na ụmụaka ka na-eto eto tosiri ịdị na-eri ezigbo nri nke ga-enyere uto ha aka. Unu enyezina ụmụ unu naanị ji na mmanụ ma werenụ ụgụ na akwụkwọ nri opopo dị iche iche were gwọọrọ ha ji nke ọma maka ndụ ha. Ejizi m ohere a were na-ajụ gị nwa onye na-ege m ntị, kedu ihe ị chere banyere okwu ndị a niile ị nụrụ taa? Depụta ya na comment section.
ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ, echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ.